Ndị obodo Ogboji na kansụl ime obodo Orumba South nọ na nso a wee nabata ndị enyi na ndị na-echere ha ezigbo echiche n'oge ha sịrị n'ọdịmma nye otu onye bụ Nze John Uchendu. Nze Uchendu bụ onye a maara nke ọma, hapụrụ ụmụ ya 14 nakwa ụmụmụdụ 33 nakwa ụmụmụdụ 42. Onye ọlụ anyị Emmanuel Chigbata nọ n'ebe mere mmemme akwamozu a ma wetara anyị ozi ka anyị sonyere Emmanuel. Ya bụ onye lara mmụọ biri afọ 93 ma bụrụ nna nke onye ọchịchị nchere oge na-ahụ maka okpuru ọchịchị Orumba South bụ Prince Neville Uchendu ma bụrụkwa nke sitere na Okpunoifite Village Ogboji. Ya bụ nwa amadi lara mmụọ bụkwa onye ụka Katọlik nakwa onye na-afụ na obodo ya na-aga n'ihu. Ndị ọbịa dị iche iche dịka gọvanọ nke steeti a bụ prọfesọ Chukwuma Soludo nakwa ndị ọrụ gọọmenti, ndị eze ọdịnala nakwa ndị sitere n'ebe dị iche iche wee bịara iti ya bụ ezinụlọ aka n'obi. Ụka nke ya bụ erimozu bụ nke were ọnọdụ na St. Paul's Catholic Church Ogboji, ebe ọ bụ Very Reverend Father Patrick Okeke nọ n'isi ya. N'okwuchukwu ka Reverend Father John Mark Okafor kpọkwuru ndị ụka ka ha bụrụ ndị ga na-eche maka ndụ, chekwaa maka ọnwụ nakwa ihe omimi nke dị na ibi ezi ndụ, ebe ọ kọwapụtara na ya bụ onye lara mmụọ bụ onye tụkwasịrị okwukwe ya na Chineke. N'ozi ya ka gọvanọ Soludo toro ụdị ndụ ya bụ onye lara mmụọ biri ma kwee nkwa na ọ ga na-akwagote ebimndụ ndị Anambra site ịlụgasị ọtụtụ ọrụ. Onye na-anọchite ọgbọnta nkwado okpuru ọchịchị Orumba South n'ụlọ omeiwu na steeti a, Honorable Imanwafọ, osote gọvanọ nke chibugoro steeti a Maazị Emeka Sibudu, onye bụ osote onye isi ọhaneze ndị Igbo gbaa gburugburu Chief Damian Okeke Ogene, nakwa onye jibugoro ọkwa onye isi Anambra State Signage and Advertisement Agency Sir Jude Emecheta bụ ndị bịara tie ya bụ ezinụlọ aka n'obi ma kpee ekpere ka Chineke nabata ya bụ nwa amadi lara mmụọ. Na nzaghachi ka Prince Uchendu nakwa nwanne ya nwaanyị bụ Odoziakụ Susan Onwudiwe kelere ndị niile bịara tie ya bụ ezinụlọ aka n'obi ma kọwaa na nna ha bụ onye udo ma bụrụkwa onye na-akwanyite ọrụ mmepe n'obodo. Na mụ biri ndụ ndị oyibo ji asị example of life. Mgbe ọ nọ ndụ, unu udo dị agba ya ka ọ wee a peacemaker. Enwe onye ọbụla na-ese okwu n'obodo a, my father ka a na-abụ onye ọbụla ga-asị ya chọrọ, mana ọ bụrụ my father nọrọ ya na ya ga-alesi, and my father bịa ha na okwu nke wee ezi n'okwu na ije na eji a abịa anaghị anara mmadụ ana ha na-emekọ ma ndị ogbe ma ndị ya ọkaka mana papa ma ha nwụrụ dị mmadụ ahụ. Ya bụ arụ Nze Uchendu bụ nke emechara wee lie na ogige ya. Site n'Ogboji, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.